iche na-adị n'ezinụlọ. Nne na-enweta nne, obi ụtọ nwaanyị ezuo oke. Nwa nwoke bụ ugwu, mana nwa nwaanyị bụ ihe niile. Onye ọbụla nwere ada nne na-eji aka aracha ụwa. Ndị ada na-ahụju anya. Ha bụ nwata na-azụ ụmụaka. Ma nne anọghị ya, ada nne azọchie. Afọ ole ọ sọkwara ya dịrị, afọ ndị ụlọ ya dị ya n'aka. Ọrụ niile dị n'ụlọ bụ nke ya. Ada na-ebu ụlọ niile n'isi. Ọ pụrụ ịtara ụmụnne ya ahụhụ ka ọ dịrị ha na mma. Ada ga-eleta ụmụnne ya tupu o leta onwe ya. Obi ha dị obosara ka akwụkwọ ede. Ọnọdụ ada na-atụ n'ọnụ. Ada bụ ezumike nyere nne. Ada bụ enyemaka nyere nna. Ada bụ olileanya nyere ụmụnne ya. Ada bụ nnu n'ezinụlọ. Ada bụ nne nke abụọ. Ada bụ ọkụ eji ahụ ụzọ. Chukwu gọzie.